Ụzọ obe nke akwụkwọ nsọ mmeghe. Jesu akpọrọ Pita, James na Jọn bịa n'Okeke site mmadụ ise ha, mana ma juru mmụọ m na-egbu m egbu. Nọrọnụ nga a soronụ m jewe nje ka ọ na edeba n'ụwa. Ya pụọ, o kpere sị, Nna, ya bụrụ na ihe a emeghị gafe m belụsọ na m ṅụrụ ya, ka uche gị mee. Mgbe ọ bụ okwu a n'ọnụ, Judas nwa azụ ahụ rere ya akpọrọ igwe mmadụ kụcha mma ha na ogbiri bata. Ha jide Jesu kpụgara ya Kaịfas, onye isi nchụaja. Ndị iro m niile ezukọọla na-agbara m ajọ izu na-echere m echiche ọjọọ. Nke ka nke bụ enyi m nọ n'obi m, onye m tụkwasịrị obi m na ya agbaala m nkere ụkwụ. Onye nwe m, biko mere m ebere, kulite m ka m bịa kwụọ ha ụgwọ ya. Jesu m, ahụrụ m na ya karịchaa ihe niile. Eji m obi m niile echere na mmehie gị. Ekwela ka nke ọkụ ọzọ n'ebe ị nọ, mee ka m na-ahụ na ya mgbe ọbụla bịa ji mgbe ihe masịrị gị. Nkụzi nke mbụ, ama Jesu bụ ọnwụ. Anyị esekpụrụ gị Jesu na-enye gị ekele maka na obi gị asị gị maka ụwa. Kaịfas asị Jesu, eji m aha Chukwu dị ndụ asị gị, ṅụọrọ anyị ihe ime bụ Kristi nwa nke Chukwu. Jesu aza ya, i kwuola ya, mana ana m agwa gị na emechaa ị ga-ahụ nke mmadụ ka ọ na-akarị nke ike site n'okwu nke igwe na-abịa. Kaịfas adọrọ uwe elu ala ya sie mkpu sị, o kwuola arụ. Ndị mmadụ ekwughachisi, kpọgbuo ya, kpọgbuo ya. Ha bidoro gbuwa ya so n'ihu, kụwa ya ihe. Ndị iro m na-eme ihe ọjọọ ọbụla siri oke ike. Ndị kpọrọ m asị na nkịtị akarịala. Ndị iro m ji ihe ọjọọ akwụ m ụgwọ ihe ọma, maka na ana m eso ụzọ ezi omume. Onye nwe m, nye m ndidi ka m ghara ikwu ihe ọnụ mgbe niile siri m ike. Ekwela ka ikwu na ibe kọọ m. Nye m obi siri ike nke m ga-eji emeri ọnwụnwa niile ga-abịakwute m na ndụ m. Jesu m, ahụrụ gị na ya karịchaa ihe niile. Eji m obi gị nyechagharị na mmehie m mehiere gị. Ekwela ka nke ọkụ m ọzọ n'ebe ị nọ, mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla bịa ji m mgbe ihe masịrị gị. Nkwụsị nke abụọ, Jesu eburu obe ya. Anyị esekpụrụ gị Jesu na-enye gị ekele maka na obe gị dị asọ gị gbapụ. Kaịfas eziga Jesu na nke Pailet, onye lechara ya kwupụtasị, o nweghị ihe ọjọọ ọbụla mụrụ nwoke a mere. Pailet ezigara ya Herọd. Herọd ajụcha ya ajụjụ, dighachiri ya Pailet. Pailet na Herọd eji ya meziri esemokwu dị n'agbata ha abụọ. Pailet abịa maa Jesu ọnwụ. Gịnị kpatara ụmụ mba ji arị iro? Kedu ihe ha ji arị iro na-enweghị isi? Ndị eze ụwa dọkọtara okwu gbaa izu ha ga megide ndị nwenụ na onye dere ude. Ogbunigwe nọ na-achị ha ọchị, Osemere ụwa tụgburu anụ ọchị.
Onyenwe anyị, mee ka anyị kwuru n'ụzọ eziokwu gị mgbe niile, ghara iji egwu ndị mmadụ emeghe gị. Mee ka ndị na-achị obodo tinyere nzukọ gị aka n'ọrụ ịgbasa ikpe nkwụmọtọ gị. Jesu, ahụrụ gị n'anya karịchaa ihe niile. Eji m obi gị na-echegharị na mmehie m mehiere gị. Ekwela ka nke ọbụla ọzọ n'ebe ị nọ. Mee ka nna ahụ n'anya mgbe ọbụla bịa ji mee ihe ọbụla masịrị gị. Nkwụsị nke atọ, Jesu ada nke mbụ. Anyị esekpụrụ gị Jesu, na-enye gị ekele maka na ndị gị asọ gị gbapụta ụwa. Ndị nke m, kedu ihe m mere unu? Kedụkwana ihe m ji megide unu? Zaanụ m. Ejuru m ụlọ ọgụ afọ abụọ dufuo unu n'ọzara. Eji m achịcha nke eluigwe zụọ unu, dubata unu n'ala nke jupụtara na mmiri ara na mmanụ aṅụ. Ma unu dị ilu obe onye nzọpụta unu ụgwọ. Ma ọ bụ ọrịa anyị ka o bu, bụrụkwa ahụhụ anyị ka ọ na-eti, ma anyị chere na ọ bụ nwa onye ụwa ọjọọ, nwa onye Chukwu mebiri emegbu. Chineke m, nye m amara gị n'uju ka m nwere obi ọcha na obi aṅụrị bụrụ obe m ụbọchị niile wee na-eso gị. Jesu m, ahụrụ gị n'anya karịchaa ya niile. Eji m obi m niile echegharị na mmehie m mehiere gị. Ekwela ka nke ọbụla ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla bịa ji mee ihe ọbụla masịrị gị. Nkwụsị nke anọ, Jesu ezute nne ya n'ụzọ. Anyị esekpụrụ gị Jesu, na-enye gị ekele maka na ube gị asọ gị gbapụta ụwa. Mgbe Jesu hụrụ ebe nne ya kwụrụ n'ukwu obe, bịakwa hụ nwaazụ nke ọ hụrụ n'anya n'akụkụ ya, ya sị, "Nne, lee nwa gị." Ya bụ nwaazụ ahụ, lee nne gị. Nwaazụ ahụ akwara ya mgbe ahụ lawa n'ụlọ ya. Lee, edebere nwata a maka ọdịda na mkpelite ọtụtụ mmadụ n'Izrel. Ọ bụ ihe amụmatụ a ga-ekwutọ ekwutọ ka e wee kpughee echiche n'ọtụtụ mmadụ n'obi, ma mma ha ga-ama gị obi. Onyenwe anyị, mee ka m nwere nne gị dị asọ bụ Maria gị ezigbo nne, hụ ya n'anya ka isi hụ ya n'anya, na-asọpụrụ ya maka ihe gị. Jesu m, ahụrụ m n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile echegharị na mmehie m mehiere gị. Ekwela ka nke ọbụla ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla bịa ji mee ihe ọbụla masịrị gị. Nkwụsị nke ise, Simon na-enyere Jesu aka n'ibu obe. Anyị esekpụrụ gị Jesu, na-enye gị ekele maka na obe gị asọ nke gbapụta ụwa. Mgbe ha nyechara Jesu mkparị, ha yipụ ya uwe elu ala ahụ, yiwe ya uwe nke ha, duru ya pụọ gaa ịkpọgbu ya. Ma mgbe ha na-aga, ha hụrụ Simon onye Siren mmanye ya ka o buru obe Jesu.
ana m agwa ụnụ, ọtụtụ ga-esi n'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ bịa nọnyere Abraham, Isaac na Jekọb n'alaeze eluigwe. Ma a ga-achụpụ ụmụ alaeze na mbara ezi pụrụ itiri, ebe sọ ibe akwa na iti nkirisi ga-adị. Chineke m, mee ka m nwere obi aṅụrị nara obe niile ike zitere m na ndụ m. Ekwela ka achụpụ m n'alaeze gị. Jesu, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka nke ọbụla ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla bịa ji mee ihe ọbụla masịrị gị. Nkụzi nke isii. Veronica ahịọchaa Jesu ihu. Anyị esekpụrụ gị Jesu na-enye ekele maka na obe gị ga-asọ gị gbapụta ụwa. Mgbe nwa nke mmadụ ga-abịa n'ebube ya na ọbara ndị mmụọ niile, ọ ga-agwa ndị ezi omume, mgbe agụụ na-agụ m, unu nyere m nri ka m rie. Mmiri na-agụ m, unu nyere m mmiri ka m ṅụọ. Mgbe m bụ onye ọbịa, unu nabatara m. Agba m ọtọ, unu eyiwe m akwa. Mgbe m na-arịa ọrịa na mgbe m nọ n'ụlọ mkpọrọ, unu bịara leta m. Onye kwupụtara m n'ihu ndị mmadụ, aga m ekwupụta ya n'ihu Nna m nọ n'eluigwe. Ma onye ọbụla gọlagha m n'ihu ndị mmadụ, aga m agọlagha ya n'ihu Nna m nọ n'eluigwe. Chineke m, nyenụrụ m ndị ezigbo ikwu na ibe na ndị enyi ga-anọnyere m ma na nsogbu ma na aṅụrị. Mee ka m wepụta obi m gbara gị akaebe n'ụwa ka i were kwupụta aha m n'ihu Nna gị. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka nke ọbụla ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla bịa ji mgbe ihe ọbụla masịrị gị. Nkwụsị nke asaa. Jesu ada nke ugboro abụọ. Anyị esekpụrụ gị Jesu na-enye ekele maka na obe gị asọ nke dị gbapụta ụwa. Ndị nke m, kedu ihe m mere unu? Olee nnọọ ihe m ji megide unu? Zaanụ m. Eji m atụcha ọcha azụ unu n'ịkpa, mana unu akụdara m n'ala bịarụchaa m ahụ. Emesiri ike mewapụ ya obi, mana ọ tụpụghị ọnụ ka nwa atụrụ ejurula gaa igwu egwu. Ọdụ ogwu ka atụrụ a na-akpachasị achị. Eji aka ike na ibe mmegbu duru ya pụọ. Biko debenụ m, ekwela ka m bụrụ ohu njọ ọbụla. Mee ka m were onwe m, were ike m niile, echiche m niile na mmụọ m niile bịa gbara gị odibo ụzọ kwesịrị ekwesị. Jesu m, ahụrụ m n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka nke ọbụla ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla bịa ji mgbe ihe ọbụla masịrị gị.
nke asatọ, Jesu izute ụmụ nwanyị Jerusalem. Anyị esekpụrụ gị Jesu na-enye ekele maka na obe gị dị asọ ịrapụta ụwa. Igwe ndị mmadụ so Jesu na-aga n'ụzọ, tinyere ụmụ nwanyị na-emeri ebere na-eberi akwa, ma Jesu atụgharịa sị ha, ụmụada Jerusalem, unu ebekwara m akwa, kama bewere n'onwe unu n'ụmụ n'ọkwa. A nụrụ olu na-ebe akwa arịrị na-eru nnukwu uju na Rama. Rechel na-ebere ụmụ ya akwa. Ọ jụrụ ịnara nkasi obi maka ụmụ ya n'ihi na ha adịghịkwa. Dịwenụ kwuru sị, ebekwala akwa ọzọ, hịọchaa anya mmiri, maka na ha ga-esi n'ala ndị iro alọghachi. Dịwenụ, anapụla m ndị nkasi obi mgbe m nọ na mkpa. Ekwela ka ọnwụnwa merie m, ma mee ka m merie ọnwụnwa. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile echegharị na mmehie m mere gị. Ekwela ka nke ọkụ m ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla, bịa ji m mee ihe ọbụla masịrị gị. Nkwụsị nke itoolu, Jesu ada nke ugboro atọ. Anyị esekpụrụ gị Jesu na-enye ekele maka na obe gị dị asọ nke ịrapụta ụwa. Awụfuola m ka mmiri, njikọ ọkpụ m niile agbakwarachala. Obi m edela ka mkpụrụ mmiri ụba m n'afọ. Ike m akpọọla nkụ ka mpekere ite. Ire m atabarala m n'agba m. Ịtụọla m n'olu nke ọnwụ. Dịwenụ, lee, ihe ụla na-abụrụla m onye a jụrụ ajụ. Ọ bụ na ihe a gbasaghị unu niile na-agafenụ? Letanụ m bụrụ onye ahụhụ ya ka nke a egụnyere m. Ihe ndị a ka m na-ebere akwa, anya mmiri na-ehusi m n'anya, maka na enweghị m onye nkasi obi nke m ji enwe onye na-asị m jisi ike. Chineke ji ike niile, nye m amara gị n'uju ka m were kwudosi ike ruo na ngwụcha. Ekwela ka obi daa m mba mgbe ihe na-esiri m ike. Jesu m, ahụrụ m n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka nke ọkụ m ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla, bịa ji m mee ihe ọbụla masịrị gị. Nkwụsị nke iri, agbawa Jesu ọtọ. Anyị esekpụrụ gị Jesu na-enye gị ekele maka obe gị dị asọ nke ịrapụta ụwa. Ndị agha kpọgoro ya bịara kee uwe ụzọ anọ, nke ọbụla eburu otu ụzọ. Ma ha lechara uwe elu ala ya na-enweghị njikọ ọbụla, sị, onye adọwakwala nke a, kama ka anyị feere ya nza onye ọ manyerela ya ewerechaa. O mezuola ihe edere n'akwụkwọ nsọ sị, ha ekererela onwe ha uwe m, bịa fee nza maka uwe elu ala m. Agbara m ọtọ pụta n'afọ nne m, aga m agba ọtọ ala mmụọ. Chineke wetara, Chineke werekwa nwụna. Ngọzi dịrị aha Chineke. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị.
Ekwela ka nke a bụrụ ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla bịa ji mee ihe ọbụla masịrị gị. Nkwụsị nke 11 akpọrọ Jesu n'obe. Anyị esi kpọrọ gị Jesu na-enye ekele maka na obe gị asọ nke gị gbapụta ụwa. Dịka Mozis si welite abụ elu n'ime ọzara, ka a ga-esi welite nwa nke mmadụ elu, ka onye ọbụla kwere na ya wee nweta ndụ ebighị ebi. Esi n'ala welite m elu, aga m achọtara onwe m mmadụ niile. Mgbe Jesu burutere obe na Golgota, ha akpọgbuo ya n'etiti ndị ohi na-abụọ. Ndị mmadụ guzo na-ele ya, ndị dị ike ọchịchị na-akọcha ya, ndị agha ji ya na-akpa ọchị. Ma Jesu sị, "Nna, biko gbaghara ha, maka na ha amaghị ihe ha na-eme." O mezuola ihe edere n'akwụkwọ nsọ sị, "Ndị mmadụ na-akọcha m na-eleda m anya, ha ji m na-akpa ọchị, na-emeghere m ọnụ, na-efere m n'isi. Ndị ajọ mmadụ agbaala m gburugburu, ha duburu aka m n'ụkwụ m, enwere m ike ịga ọkụ m n'elu ọnụ." Chineke m, ekwela ka m taa ahụhụ ọbụla n'efu. Were ahụhụ niile ga-abịakwute m na ndụ m, sitapụ njọ m niile, bịa kwado m nke ọma maka alaeze gị nke na-abịa. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharị na mmehie m mehiere gị. Ekwela ka nke ọbụ m ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla bịa ji mee ihe ọbụla masịrị gị. Nkwụsị nke 12 Jesu anwụọ n'elu obe. Anyị esi kpọrọ gị Jesu enye gị ekele maka na obe gị asọ nke gị gbapụta ụwa. Jesu nọ n'ụdị Chukwu, mana o jighị aka abụọ ghara ụdị Chukwu ya. Kama ọ bịara hụta onwe ya, mere ụdị nwa odibo, amụọ ya ka mmadụ. Mgbe a hụrụ ya n'ụdị mmadụ, o budara onwe ya ala, kpuo isi ruo n'ọnwụ, gburugodo ọnwụ n'elu obe. Ya mere Chukwu ji bulie ya elu, nye ya aha kacha aha niile, nke na-akpọ aha Jesu. Onye ọbụla nọ n'eluigwe maọbụ n'ụwa maọbụ n'okpuru ụwa ga-egbu ikpere n'ala kwupụta na Jesu bụ Dimenụ. Onye ga-ekewapụ anyị n'ịhụnanya Kristi? Ọ bụ mkpagbu ka ọ bụ ahụhụ, ka ọ bụ mmegbu, ka ọ bụ oke agụụ, ọ bụ ịgba ọtọ, ka ọ bụ ize ndụ, ka ọ bụ mma agha? Olu ihe niile ndị a anyị karịrị dịka ọgụ n'ime onye hụrụ anyị n'anya. Onye nwe m, nyenụ m amara gị ka m nwere ike m niile na-arụ ọrụ ọma gị mgbe niile, ghara iti egwu ọbụla. Jesu m, ahụrụ gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chere na mmehie m mehiere gị. Ekwela ka nke ọbụla ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla bịa ji mee ihe ọbụla masịrị gị. Kristi, no.
atọ ebutuo ahụ Jesu n'obe. Anyị esekpuru obi Jesu na-enye ekele maka oge ji asọmpi iji gbapụta ụwa. Ndị agha bịara gbajie ụkwụ onye nke mbụ na ụkwụ onye nke abụọ agbapụkọtara ha na Jesu. Ma mgbe ha bịarutere ebe Jesu nọ, ha ahụ na ọ nwụọ na-arịa, ha agbajighị ya ụkwụ. Ma otu n'ime ndị agha ewere ube mapụ akụkụ ya, ọbara na mmiri agbapụta otu ihe ahụ. Nke a bụ iji mezuo ya akwụkwọ nsọ kwuru sị, o nweghị otu okpukpe ya aga-agbaji agbaji. Ha ga-elekwasị ya anya bụ onye nke ha jiri ube mapụ. Otu esi mere ọtụtụ mmadụ ndị njọ site n'enweghị isi nke otu onye, ka esikwa mee ọtụtụ mmadụ ndị ezi omume site n'enwe isi nke otu onye. Emere anyị mmeri Chukwu n'ọnwụ Kristi ka anyị wee soro ya na-aga ije na ndụ ọhụrụ. Chineke m, nye m onyinye nke iwedo ndụ dị mma, nwa ọnwụ dị mma, wee soro keta aṅụrị ebighị ebi n'eluigwe. Jesu m, ahụ gị n'anya karịchaa ihe niile, eji m obi niile chegharịa na mmehie mmehie gị. Ekwela ka nke ọhụụ ọzọ n'ebe ị nọ, mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla, bịa ji mgbe ihe ọbụla masịrị gị. Nkwụsị nke 14 adụnye Jesu niile. Anyị esekpuru gị Jesu na-enye gị ekele maka na ebe gị dị asị nke gbapụta ụwa. Na mgbede ka otu ọgaranya onye Arimatia aha ya bụ Josef, onye na-esokwa Jesu, ji bịa Pilet ka o bunye ya ahụ Jesu. Pilet enye iwu ka e bunye ya. Josef ewere akwụkwọ ụlarị ọcha fụọ ahụ Jesu, donye ya n'ili ọhụrụ gburu onwe ya n'okwute, bịakwara nnukwu okwute gbachie onye ili lawa. Nke a bịa mezuo emume e buru sị, emekọtara ili ya na ndị njọ, ya na ọgaranya nọkwa n'ọnwụ ya. Ya donye ahụ ahụ n'ili o meziri onwe ya. Chineke m, mee ka ndị nọ n'ọchịchị were obi mmadụ were obi Chineke na-achị. Mee ka ndị ọgaranya anyị were anya na-asọrọ ha n'obodo na-arụpụta ọrụ nke nzọpụta. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile, eji m obi m niile chegharịa na mmehie mmehie gị. Ekwela ka nke ọhụụ ọzọ n'ebe ị nọ, mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla, bịa ji m na ihe ọbụla masịrị gị. Dewe n'anya nwere isi garuo n'ọnwụ, ọnwụ n'elu obe. Geenụ ntị ka m kwuo n'otu ihe omimi. Anyị niile agaghị adịcha mba n'ụra, ma anyị niile ga-agbanwecha n'oge ntakịrị n'otu ntabi anya n'ụdị opi igwe. Maka na a ga-egbu opi igwe, ndị nwụrụ anwụ ebilite n'ụdị anwụghị anwụ, anyị niile abịa gbanwuo. Maka na ahụ anyị nke a na-emebi emebi ga-abịa yiri emebighị emebi. Ahụ anyị nke a na-anwụ anwụ abịa bụrụ anwụghị anwụ. Mgbe ihe na-emebi emebi bịara yiri emebighị emebi, ihe na-anwụ anwụ abịa yiri anwụghị anwụ, mgbe ahụ ka a ga-emezu ihe edere sị, elu ole ọnwụ na mmeri, ọnwụ ole mmeri gị, ọnwụ
olee ofu gị Jesu m ahụrụ gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie gị. Ekwela ka nke ọmụmụ so n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla bịa ji m na ihe ọbụla gbasiri gị. Jesu akpọrọ n'obi maka ihe anyị, meere anyị ebere ka mkpụrụ obi ndị niile kwere gara aga site n'ebere nke Chukwu ka ha zuo ike na ndokwa. Amen.